Ndewo onye ọma na-ege m ntị, nnọọ na pọdkast nke ụbọchị taa. N'ụbọchị taa, anyị ga-aga n'iru ka anyị mara ka Chike si gaa rịọ ihe enyemaka n'Oko. Ngwa, gee ntị. Mgbe chi foro adịkwaghị ya, n'ihi na chi efuola ugbu a. Abịa anaghị adị akụwa aka n'obi, iyi anaghị adị aṅụwa ikpere aka. Lee ebe ọgịnị, lee ebe odu. Chike eriela ihe ụtụtụ. Ọnwa onye maara ihe ga-egbochi na Chike agaghị eje Oko jee rịọ ihe enyemaka, onye ahụ aghaghị ikwupụta ya ugbu a. Ma ebe ọ bụ na o nweghị onye Chike na-atụ anya ka o kwuo okwu ahụ, n'ihi na o nweghị onye Chike jụrụ ajụjụ a, Chike nyara akpa nnu ọcha sụrụ nke ọma nyanye n'azụ zọpụ ije. Onye maara ya hụ ya n'ụzọ, ọ nọrọ ebe dị anya fere ya aka gafere. O nweghị ohere ya na mmadụ ịnọ na-akụ eze si na ọ bụ akụkọ ka a na-akọ, maka na ohere adapụtaghị maka ịkọ akụkọ, n'ihi na agha dị, agha a na-ebuso agụụ. Mgbe o ruru ebe ahụ, ndị uwe ojii, ndị soja ekweghị na mmadụ ga-emegharị ahụ. Isi ha na ị chọrọ ịhụ onye isi, ha agaghị ekwe. Isi ha kpọrọ gị onye isi, ha agaghị ekwe. Ịchọ ka ị baa n'ike, ha ewere isi egbe dụrọ gị ahụ. Ma Chike ekwuola n'obi ya sị na taa ka ọ ga-ebi. Ọ laa be ya, akpachaghị anya, agụụ egbuo ya. Ọ chọọ ka ọ baa n'ogige ndị na-eke ihe enyemaka n'ike, akpachaghị anya, ndị uwe ojii, ndị agha ejiri isi egbe dukwupụ ya agba. Ebe ọ bụ na ọ gaa n'iru, ọnwụ nọ na-eche ya; ọ laa azụ, ọnwụ nọ na-eche ya. Chike kwuru n'obi ya sị na ọ dịghị ihe ga-egbochiri ya ịba n'ime ogige ndị ahụ na-eke ihe enyemaka, n'ihi na onye ọbụla dị ndụ ga-anwụ anwụ. Ma naanị ihe na-edoghị ya anya bụ ihe mmadụ ga-arịa n'ọrịa wee nwụọ. Chike tinyere isi ya tiba n'ogige ahụ. Ndị uwe ojii, ndị agha nọ n'ebe ahụ na-akpọ ya, ma ọ dịghị onye o ghere ọnụ. Otu n'ime ha chụgidoro ya ebe ọ na-aga, jụọ ya onye ọ na-achọ. Tupu ọ saghee ọnụ ya zaa ajụjụ, ọ sụọlarị ya egbe n'ubu. Tupu ọ na-etipụ mkpu, ọ kụtuola ya n'ala, na-agba ya ụkwụ n'isi. Ka ọ na-achọ ka o si n'ala bilie, ndị uwe ojii, ndị agha nọ n'ebe ahụ abịala gbaa ya gburugburu, na-eti ya ihe. Ọ bụrụ na Chike na-eriju afọ, ọ gaara ibesi akwa ike. Ma dịka m kwuru na mbụ, anaghị akwụ agụụ ebesi akwa ike. Naanị n'ude ka Chike na-asụ. Ọ bụghị na etirubeghị ya ihe ka ọ ga-ebewe akwa. Ihe bụ isiokwu bụ na ike adịghị ya ibe akwa. Ndị nọ n'akụkụ hụrụ na Chike anaghị akwa akwa na-aja ya ike na o sigbuola onwe ya n'ike, maka na ebule si na dike na-eri n'ude. Ma ha amaghị na ọsụsọ na-agba nne ewu, ma ajị ọ gbara n'ekwu ekweghị ndị mmadụ hụ ya. Onye nọ n'akụkụ anaghị ahụzụcha ihe dimgba na-ahụ. Mgbe ndị mmụọ malitere kwewe Chike ọnụ bụ mgbe otu onye n'ime ha mara ya ụra n'ekwu. Chike wee jiri ume ikpeazụ o nwere ike ikute tie mkpu dị mwute. Ụkọchukwu nọ n'ime ụlọ nụ ka otu ihe bere ụrịa ka anụ ọhịa, bee ka anụ ụlọ, bekwa ka mmadụ, bekwa ka ewu, wee si n'ụlọ pụta. Ihe ọ hụrụ gbara ya anya mmiri. Lee ka ndị uwe ojii ji dimkpa mmadụ n'ala, na-esu ya ka a na-esu ose. Ọ bụ gịnị? Ndị agha wee malie n'ike ka ọ bụ ọchịagha ha gwara ha okwu, n'ihi na otu ọchịagha ha nwere ugbu a bụ ụkọchukwu ahụ. Ọ bụ ya na-enye ha ihe oriri nke ha ji ebuso agụụ ọgụ. Ọ bụ ya ka ha riri ji ya, kwere na ọ na-akọ ji. Ha wee zaa ụkọchukwu sị, "Nwoke a na-awa anya. Ọ na-awa anya, asị ma unu gbuo ya egbuo." Ọ dịghị onye n'ime ha sara ya ajụjụ ahụ. Ụkọchukwu a wee sị Chike bilie lawa, ma ike adịghị Chike ịla. Ọbụla dị na ike dị Chike ịla, ọ gaghị ihe. Ọ dịghị ihe ga-eme ka o si ebe ahụ laa ma ọ bụrụ na o nwetaghị ihe ọ na-achọ. Ha egbunyela ya ọnwụ n'ahụ. Ọ bụrụ na ha achọghị inye ya ihe ọ ga-eji rijuo afọ, mara ma ọ ga-edochi ahụ. Ndị riri nri rachaa ofe. Ụkọchukwu ahụ na-eke ihe enyemaka ejirila anya okenye ji ahụ ụzọ mata na ọ bụrụ na enyeghị Chike ihe enyemaka, ihe niile a na-agwa ya maka ụla bụ akụkọ efu. O wee duru Chike baa n'ime ụlọ be ya ebe a na-adọwa ihe enyemaka, ma nyere ya agwa, ma nyere ya osikapa, nye ya ụtụ ọka, nye ya okporoko na nnu, si ya lawa. Chike bụ ọhịa enweela ebu nwa aṅụ. Ọ dịkwaghị ihe ọzọ bụ mkpa ya maka ụbọchị ahụ. N'uche ya, ka erie nke eji n'aka tupu ekwuwe maka nke a na-ahụghị anya, maka na akwụkwọ nsọ si onye echerela echi, n'ihi na echi ga-echere onwe ya. Ọ bụrụ ihe ọzọ ka etinyere n'akpa ahụ, ọ gaghị ekwe Chike ibuli elu, ma ebe ọ bụ ihe oriri, ọ masị ya ya bụrụ akpa garị, Chike ga-ebuli ya, n'ihi na n'ime oge a na-alụ agha, ihe oriri anaghị anyị mmadụ arụ, maka na ọ bụ nwa dike hụrụle ya anya. Chike bụ akpa nnu ahụ o ji jee, burukwa akpa abụọ ọzọ eji tinyere ya ihe n'ala be ya, na-echetaghị ihe etiri ya. Mgbe ọ na-ala n'ụzọ be ya, ọ nụrụ onye na-akpọ ya oku, ma onye jiri ụdị ihe a Chike ji, ọ kwesịghị ịza mmadụ oku dịka ụbọchị si dewe ihu ugbu a. Ndị Igbo si na onye hụrụ onye jere n'ugbo ya gbute ọka na-alọta kelee ya, ọ dị onye ahụ ka ọ bụ maka ọka o bu n'isi ka eji ekele ya, ma nwoke ahụ siri ọnwụ na-akpọ Chike oku. Lee anya o! Aha Chike abụghị lee anya. Nwoke a, o nwere onye na-akpọ gị? Chike amaghị mgbe nne na nna ya ji gụọ ya nwoke a. Chike. Mgbe Chike nụrụ aha ya ka o ji mara na onye na-akpọ ya maara ya nke ọma. Ndị Igbo anaghị ajụ oku, ma mgbe ị gwara onye Igbo ihe ị na-akpọrọ ya, ọ gwa gị ihe bụ uche ya. Chike wee tụgharịa ka ọ hụ onye na-akpọ ya. Otu nwoke ji ọsọ na-agbata, o lutebeghị nso nke bụ na Chike ga-amata onye ọ bụ. Ka ọ na-akpụdewe, Chike wee hụ onye na-abịakwute ya tie, "Nna Azụka!" Ya na Nna Azụka wee bie onwe ha ọma dị omimi, ma Chike ekweghị ahapụ ihe o bu n'isi aka, ma ya fọdụ ịdọwa ya n'ala. Chike, ọ bụ gị ka a sị na ndị amị tiri ihe? Nwanne m nwoke, ọ bụ moo. Ewo, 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 nwanne m nwoke, agha aghasachala ihe niile. Gị bụ Chike ka egwu kwere mmadụ maa ụra. Nwata nwokorobịa ahụ amaghị na nwanne gị nke ị zụrụ n'ụlọ akwụkwọ ka ya n'ọkwa n'amị. Nwanne m, hapụ ya. Onye ọnwa jiri ya pụwa ọrịrị, onye ụkwa dara ya tawa, onye ube jiri ya rachaa, ọ bụkwa ihe ụwa na-adị. Nna Azụka maara Chike nke ọma mgbe Chike na-aza Chike n'Elugwu. Mgbe Enugu gbara ọsọ, Nna Azụka so na ndị gbatara ọsọ ndụ biri na be Chike n'Ọka. O so na ndị Chike nyere ego nkwado mgbe ha bi na be ya. Anya mmiri juru ya isi maka ọ hụrụ Chike n'ụdị ọnọdụ a. Ọ kọwara Chike na ya onwe ya so na ndị na-eke ihe enyemaka n'ebe ahụ etiri ya ihe. O wee sị Chike ya jee dọwa nke ebunyere ya, bịa ka ya duru ya jekwuru ụkọchukwu ka ụkọchukwu mara onye ọ bụ. Obi aṅụrị ekweghị Chike ejide onwe ya aka. Nna Azụka nara ya ihe ụfọdụ budoro ya, ha wee ruo na be Chike. Ka Ada na-asị Chike nnọọ, bịa ka ọ mara ka o si jee. Chike na Nna Azụka biri ọzọ pụwa, si Ada leruo ihe ndị ahụ anya. Ebe a ka pọdkast nke ụbọchị taa ga-abịa n'isi njedebe. Echezọkwana na akụkọ ị na-anụ maka ya si n'akwụkwọ akụkọ nke aha ya bụ Isi Akwụ Dara N'Ala. Onye dere ya bụ Maazị Tony Ubesie. Onye na-agụpụtara gị ya bụ nwanne gị nwaanyị Dora Akaelu. Ngwa nọdụ nke ọma ka ọ dị oge ọzọ.